ndị Igbo ekenekwa m unu. Vidiyo anụ m na-eme ugbu a bụ ihe gbasara ndị Igbo, so ọ na okwu anyị ka m ga-ekwu ya n'olu anyị, olu ndị Igbo. Ọkwa ihe gbasara Nnamdi Kanu. A ma ekwu okwu maka ihe mege na Abuja taa, ebe a na-ekpe Nnamdi Kanu ikpe. Ọ na m nọtụ ma na-ajụ onwe m sị, nwere ihe ndị ọzọ mama amarọ, enwere mkpebi enwere m amarọ. Ikpe anyị kpege na Abuja taa a na-ekpe Nnamdi Kanu, ele ebe eji ya aga, ele ha chọrọ n'ime ya, ele mkpebido enwe, ele ha ebumnobi eji ekpega ikpe a. Ka ha ga-eme achieve, ka ha ga-enweta n'ikpe a ikpege na Abuja. Mụnwa asọpọtụ ya ikpe ikpege na Abuja. Na 2005 oge Obasanjo enwere similar situation. Onye izizi emere arrest mgbe awa Sani Kubo, ngwa onye abụọ emere arrest ebe m na-agba bọọlụ. Emecha ma arrest Frederick Fashion, mecha ma arrest Gani Adams, buru anyị chabuga Abuja na-ekpe anyị ikpe for treason and treasonable felony. Anyị anọ mgbe o rukwe mgbe a ga-ahapụ cha ndị ọzọ jide m nọ extra 1 year and a half before a hapụrụ m. Mana ikpere ikpe anyị anọ kwuo okwu similar things that time. Mana taa asịsị na terrorism. Fine, terrorism. Ihe mege na Nigeria taa, ọsọ Nnamdi Kanu mege ya. It's not terrorism. Ihe niile egbuge n'ugwu Hausa, from Maiduguri to Zamfara to Kaduna to name it, the entire North Central, and we get the same. Ọkwa terrorism again. Gbugo onye ọbụla, ma ndị uwe ojii, ma ndị amị, ma onye ihu ma onye azụ. Ọkwa egudege ndị a over 10 years now. Mmadụ ole n'ime ha ka ekpeghị ikpe na kọọtụ Nigeria taa? Ndị Igbo wụnụ aka m jụga ihe ndị a. Mmadụ ole n'ime ndị a ka ekpeghị ikpe taa? Nke onye Yoruba Sunday Igbo, nke ahụ na-eji m egbe ma anụ n'ọnụ ihu na-eso ya na-agba ndụ mmadụ, ahapụ ya. Ele ebe ekpeghị ikpe taa? Ọwụsị onye kwugo okwu na redio, wụsị onye a na-akpe ikpe terrorism. Kedu ebe ndị ọzọ nọ? Ọhịa m na-achụ, asịghị m na ekpe ikpe terrorism, fine, kpewe ikpe. Kedu kwanụ ndị ọzọ n'oge ka anyị ncha anyị anụ mkpọrọ aha ugbu a ekpere anyị ikpe the same offense, the same time. Ọwụsị selected injustice ka emeke now na Nigeria. Ọ na-amụ ụra, ana m arahụsị ọfụma maka ihe a ọ na-eri m nri n'ahụ. M si na ya m na-eche ụlọ na-echekwede ya. Ụdịrị asọ ọwụsọ ya nwa na-amụta nwa na-apịwa ọnụ. Anara ofu onye oru azụ, anara ndị oru niile azụ. Ndị Igbo, lee ihe meke unu ụdị ihe a. Onye ọbụla na-emechi ọnụ gbapụ, enweghị na-ekwuzi okwu. Ndị kwanụ bulitere keesi a na-ekpe senior advocates of Nigeria, align up ndị Igbo senior advocates, fine. Ka anyị kọrọ unu aka unu na-agbalịkwa senior advocates unu agbalịana.
all these SBs na etadaga emega accept na court. All these SBs na emega admit unu no nga SBs okwade ya ka ga-eche nye judgment ka mgbe judge gaji de judgment ya ga ebe ọzọ ga were ndị o ji ede ya ele ebumnobi unu ele ihe unu cheke ka ọnụ ka ịkpọpụta nwanne anyị ka a sacrifice ya ele ndị butere atụmatụ ikpe aza aghọtara m na-eche ma enwere otu unu shiri nwee mkpebi na Abuja ebe ahụ a na-enwe onye mmanụ because aghọtara m ha na-eme ihe a ọ ka achọga ka ha na-achọ ka okay fine ka sị na ikpe mara ya ikpe mazie ya anyị bidozie yọwa ayịyọ ayọ ahụ anyị na-ayọkwa n'ugbu a anyị ga-ayọ ugbu a ma ikpe ma ya ọwụ mgbe a ga n'ụlọ anyị hapụzie ya mgbe a sị ikpe amago ya anyị ọzọ ayọ ahapụ ya gwa ya ga ahapụ ya na ndị Igbo dị suppose ịpụta ime taa bụ isi na mba aga ekpe nwaanyị ikpe ọwụna asị a na-ekpe ikpe sị kpewe onye ọwụna kpọpụta isi ndị a enwere mgbe e gidere onye isi Boko Haram chetara ebe a ga-aga zuo ya bụ na gọọmenti lodge Borno steeti na Abuja gọvanọ na-azụrụ ya mgbe ọkwa na vice president taa ile ihe wu onye mmeta ha na ndị Igbo onye ụgbọ na-akpọchi ọnụ pịam enweghị na-ekwu okwu enwe onye Igbo na-azọ nwanne ya ọ weta ya ka egbuo weta ya ka egbuo elee ihe ọjọọ Nnamdi Kanu mere na Naịjirịa taa na-enwebụ onye mere ya mbọ na-enweghị ndị Igbo ndị niile na-agbụ isiga ndị mmadụ ọwụ terrorism ka ọ bụ elekwado ebe ha na-ekpekwa ha ikpe aghọta m ọ na m nọrọ ma na-ajụ onwe m sị enwedere ebe ihe ndị a enwe ihe ha ahụ ga ma nna na-ahụ onye ọbụla emechi ọnụ mgbe ihe a na-eme na mbido akwụkwa m onye pụtara mgbe a na-eti mkpu ya echetara m ebe a nụnwa ka m nọ about 8 years ago na-asị na mmiri ya na-ezo na-akpọdo izo na ya ezowe n'ala Igbo na ọ ga-amụ nwaanyị dị ime makwa nwa o bu n'afọ ya ka m kwuru ya wilu m tụrụ mgbe ahụ ọ tara suit ka m yi echi m kwuru okwu a si na ihe niile a na-ekwu n'ala Igbo na a na-eme gburugburu World Igbo Congress ele ebe unu nọ taa ndị ahịa agwọ nọ n'akịrịka ele ebe unu nọ na ele ebe agwọ unu na anọ mụnwa nọ na South East for over 20 years now enwe ebe m gara onye nọzi bi na Amerịka na-ebi ha n'ala Igbo pụtasị na agwọ nọ n'akịrịka na-akọ ọsọ ọgba aghara ugbu a ọ ghọziele problem Nnamdi Kanu sọ Nnamdi Kanu a na-atụrụ anyị godu Nnamdi Kanu ndị Igbo ma Igbo politicians a ga-eso na-atụrụ anyị ha aka ha nọ na ihe a ndị na-atụgo ego a ma World Igbo Congress adị suppose ịtụrụ anyị ha gbanye o ji wụrụ na Nnamdi Kanu onye ọnwụ na-emechi ọnụ enwezi onye na-ekwu okwu ka esi akpọpụta ya dowe na ebe ahụ na-ekpe ya ikpe kedu ihe ọjọọ mere unu ncha aka unu na-anọ ndị Igbo adịghị suppose ịsọpọt ikpe taa to be very honest ka m kwukwa eziokwu ndụ mere my feel na ekpegide ikpe na ihe gbasara Nnamdi Kanu bụ Ejiofor kwanye na azado Barrister Ejiofor na lawyer Ejimakor terrorism treason and treasonable felony awụghị eji egwu onye na-anọ si na ewu si na advocate of Nigeria ewere exhibit na paịlụ ka emere eme admit gị nọ o wee mechaa admit ihe niile a ka ihe ị ga-eme jọji na-ede judgment ya sị
how many senior advocates of Nigeria kpere ikpe ka m hapụzie SBS a ka ọrụ inwe ka m ga-eje judgment. Ọ gịnị ka mere ha? Gịnị ka afọtọga ihe a? Aghọta m ebe unu gaga o. He m ji ekwu ka m kwukwe ya. Olukwe a ga-echeta na m kwuru ihe dị otu a. Aghọtara m ihe unu meghe. Ọwụ ekpecha federal gọọmenti anyị ọgede kamgbe echi. Eke ha ntị. The judge n'onwe ya ama, even without evidence, without SBS ndị a, na gọọmenti chọrọ ka a convict ya. Even without ihe ndị a, the body language federal government eshoko na ha chọrọ ka a convict Nnamdi Kanu. Otherwise, ayọgide na-ekpegide ihe nọ n'isi ya, ayọ ekwe ha. Anyị ga-enye aka si kpọta nwanne anyị ka egbuo. I guess we not support her because him no megbo no support there. Or I convict you why there is somewhere because happen. I got happen because the moment I convict her as an igba man onya ekwe change kwa na. He bu no cha go to all day. Anything can happen. Ima ho de conviction na de abia. Asị m ekwukwe ke mo because amanụ m ma nwere meeting na ha nwere na Abuja. Assurances ha nye n'ụlọ eji ekpege ikpe azụ a. Otu a ka esi ekpe ikpe treason and treasonable felony. Solution ya political solution. Ọwụ ha na-ekpe na court. Ikpe wee na court ihe ka ji ihu ebe ahụ ga-ala ike ya. Ọ gaghị efefe oke. Ihe niile a na-emeta ọ ga-akwa efefe ayo, ọ ga-ekwe efefe ndị Igbo. Ka m kwukwe ya ugbu a. Olukwe mgbe ọ ga-ere amasị akwa gwara m ya ụlọ agwa. Amakwa ebe ndị a ihe ha pụrụ uche, amakwa ebe ha na-aga. Anyị adịghị sọpọt iwere nwanne anyị nwoke kpọpụtara ha asa ikpege aka W0rrie Kanu ọkwa n'ime ya. Asị m ka m kwukwe ka m taa ka anụkwa olu m. Ọ gwụsakwanụ ndewonu.